ndị kwe na ndị egwe na ụmụ ibe ka mmịa ọyịsọ maka na oge na-achụ mmadụ ka oge na-achụ mmadụ ọsọ nwere ike ịnọkọta gbakọta egwu oge agwụ mmadụ magonu ọ naghị afịa ahụ. ụmụ ibe anyị ekene ụnụ, anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo, anyị na-ekene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị egede, kene ndị bụ ndị ndozi ọdịnala Igbo. Anyị sị na ọ ga-adịrị na mma ebe ọ bụla ụlọ bụ ndị ndozi ọdịnala Igbo n'ọnụ nwa bụ ndị ahụ aghọtara aghọta. ọnụ nwa bụkwa ndị Igbo ahụ a na-ekwu okwu yo, no matter how little, no matter how small ị chere dị nwanne. isi mkpiri na-akpa mkpi, isi mkpiri na-akpa mkpi, isi mkpi dị na-akpa mkpi. ọwụ ndị ahụ che na ha abaghị uru, ọwụ ndị bara uru n'ụwa. ndị che na ha bara uru enwe uru ha bara. ndị agha che na ha abaghị uru bụ ihe bara uru. ndị bara uru nwanne mara kwụnụkwa Igbo nsoro ebe a uru bara uru ọ Igbo ka a soro n'ọbụghị bekee. ịma na Igbo na-agba ndebe anyị aji amụ. nwere some people ha na-asụ Igbo mana ịsụ Igbo ha atọ ntị biko ọsị gịnị ọsị gịnị nwanne. ọ bụrụ na ị mara ihe bụ mmadụ ịnụ okwu wee ghọta ya sori ya nwanne, ọ dịrị izi, ọ dịrị izi. ọ bụrụ na ị mara eziokwu jaa onwe gị ike, ị mara eziokwu jaa onwe gị ike. ọkwụkwa mistake a na-emekwa ya eme, onwekweghị onye gasị n'ọdị above mistake n'ụwa. onye ọbụla emechana mistake n'ụwa ahụ, but if you can understand and realize, jaa onwe gị ike nwanne. ọ dịrị izi, ọ dịrị izi, because the same person nyere gị anya, the same person ga-ekpu gị isi. ndị be anyị ji wee sị na agụba amara onye kpuru isi, agụba ji mara onye kpuru isi, onye kpuru isi. agụba ji mara onye kpuru isi, mara onye kpuru isi. agụba ọnụ, amara onye kpuru isi. ụmụ ibe
ọkwa ifuru mkpu anụnwa anyị na-eti isi na iche na mkpu anụnwa we go just like that, your stress will increase, your suffering will increase. Ịma why? Because ọ ka mma na mmadụ anụghị ihe than na ọ nụrụ. Enwere ihe mere eji wee nye gị ntị, nwee ihe mere eji wee nye gị anya, nwee ihe mere eji wee nye gị imi, nwee ihe mere eji wee nye gị ọnụ. Ihe niile a nwere ihe ọ na-arụ n'ahụ mmadụ. Ihe niile ibu nwere ihe ọ na-arụ n'ahụ mmadụ. Ewee nye gị isi. The same isi aha ka a sị gị na ọ bụ isi. Ndị Igbo na-akpọ blindness isi. Okwema. The same head ka ndị Igbo na-akpọ isi o. Why ndị Igbo ji akpọ the same head isi ahụ isi? Why? Maka na ebe aha will come your blindness will not come from eye. Your blindness will come from your brain. Blindness come from brain or brought from eye. That's why you kpọọ ya isi. Maka na ihe ji gị si n'isi gị. Ọ sị na mmiri si n'isi gbarụọ, ọ gbarụkọ mmiri niile. Ụmụ ibe ka unu gara kasị na m agwa ha unu. So the right ị nwere here on earth to have a land is ihe a na-akpọ certificate of occupancy. I say it every day, but ị chọghị ịnụ, don't want to hear. Emesi onye ka ị ga-eblame? Isi ọwụhụ nwa bekee, isi ọwụ China. O leta ọ China ka anyị ga-ebufesịrịtị n'aka. Ọchọ Christianity, ọchọ Islam, ọchọ Judaism. Ị naghị anụ ihe since a na-ekwu ihe ị naghị anụ ya. Ihe anyị na-ekwu everyday ịnụbeghị ihe. Nekwa ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ isi m mba n'ọnwa bekee because they came. Ọkwa the same church aha ka ha ji na be ha. Because you don't understand. Agwara m ụnụ here, the only thing ị ga-eji arụnwu kọmputa because you understand. Ịghọtara? The only thing ị ga-eji emenwu plane ka o fee because you understand the law of gravity. That is why you can lift aeroplane. Ọwụ na ịghọtaghị law of gravity, ka ihe ga-eme gị ị ga-eji wee rụọ aeroplane at the first place. The secret is hidden in telepathy. Telepathy is an allegory, but some people chere ha ga-efepụ si n'ime mmiri fepụ na-efe n'ikuku. Some people iberibe chere ha amaghị na nna ha dewere ha the telepathy. Putting telepathy in practical form ka eji wee rụọ plane, rụọ moto, rụọ ụgbọelu. Just put practicalizing telepathy. But ngụnwe chọrọ ka isi n'ikuku fee. No, ị chọghị ife physically. But a gwara gị na telepathy will to manipulate the energy, put them in form. No, engine moto will put in the energy in form. That is what simple human mean. But nke gị chọrọ ife n'ikuku anaghị afụ ya anya. Nna nna ha na-efe efe, telepathy ha na-efe efe. Nonsense. Akọ na uche adịghị mmadụ onye iberibe abụghị ezigbo ihe. But nna agwa gị na the capacity of a computer depends on the program running in it. Ị nwere ike ịgaghị ekwe. The capacity of a computer is a program running inside it. Likewise human being. JJ watch ya American movies, watch ya European movies, and watch ya African movies. That is a program. Esi na ahụrụ ama ụtọ nsị. Inesia the movie, all mmadụ dere movie ahụ. Mmadụ dere this movie. Ị bịa na African movie, all mmadụ dere ya, ị bịa compare the two. Then that will tell you how the society will look like, because ihe onye nwere ka ọ na-enye. You got that? It's as simple as that. The program running inside us as a people is a corrupt version of our ancestors. Human being is a program, whether you like it or not. So everything in afụ n'ụwa niile, everything you see, is not, it doesn't exist. They are all programs. Nothing exists. All program from A to Z. Where is your own program? Can you your own program? In a program? No, you don't have. And in a back, not complain. America, America knows it. Israel knows it. European knows it. That's why your problem is not a problem, because you have a program.
you don't have a program. Kedu ihe onye na-amaghị ebe ọ na-eje? Where are you going? You don't have a destination. You don't know where you're coming from. You don't know where you're going. You're just talking about country nonsense. Tap chibapụ. Kedu ka ị na-akọ? You don't know where you're coming from. You don't know where you're going. Where is your curriculum? Where is your program? You are in empty space. Earth is empty space. Ihefu is in empty space. Ka ebe ị na-aga, iji ọsụ gaa na desert nnọọ, na desert ọ n'etiti mmiri osimiri na-akọ nonsense n'etiti oke osimiri. No, n'anya n'aka nri there is nothing there, n'anya n'aka ekpe nothing there. The only thing that makes you give you right here to live but ihe na-agụ na Amadioha. Because o nyere gị sense of belonging, o nyere gị sense of where you're coming from, nye gị sense of where you're going, your destination, not just the name Amadioha. Amadioha go with all so many things included. You got a computer don't just run with only a software. No, computer have memory, computer have IPO. Oh, there's so many different aspects of computer. You got that? So mmadụ agaghị apụta nnọọ n'ụwa na-akọgịrị akọ nwanne ya wụ nkọgịrị. Just a disgrace of a race. Na-agwụ na eziokwu, it's just a disgrace of a race. It's just a disgrace of a race because ọ na ọwụghị ya nwanne Amadioha nwanne you need any permission from anybody. Is a program. Is a program. You don't need any permission from anybody. Likewise, Jesus, American or European don't need any permission from you to talk about Jesus. You don't even have right to talk about Jesus. Ha mere mistake to brought it for you in the first place. Ọwụ na ndị Europe mana ị ga-corrupt that thing, ha agaghị ewetara gị. They cannot give it to you because if you remove Jesus, most of us cannot have brain again to think. If you remove European system in our 90% of ndị isi ojii, they will not have common sense anymore. Because what gave you common sense is the program they put in you. Our people 100% inside their mind is Western philosophy, Christianity and whatever. So remove that thing and tell me what will remain. What will remain? Nothing. That is why if ndị na-akọ Jesus asị ha Christianity asị ha, ịma na onye ahụ onye iberibe. You got that? Wepụ go that Christianity, just gaa na computer, wepụ the program from the computer and try the computer, mama ọ ga-arụ ọrụ. Wepụ go the program and mama computer ha ọ ga-arụ ọrụ, ọ gaghị arụ ọrụ. This is ihe ndị mmadụ na-amaghị, ị na-agba ha something just like that. Man, life is not that. Everything you see here on earth is a program. That's why everybody have their own. Chinese people have their Buddha. You got to go. Ndị ke ha na-akpọ ha ndị Indian nwere Hindu, Europeans nwere Christian. Ọwụ na ha ama ha na ndị ọzọ adịghị. Judaism nwere Torah, their own Judaism, Jewish people. Ndị Arab nwere Islam. This because it's a program. It's called program. O nwere mgbe Chukwu si n'eluigwe o Amadioha si n'eluigwe pụta sị gị na afịa bụ Amadioha. You should show, oh, I created the world. From today, my name is Amadioha. Hey. Enwere mgbe ọ fụrụ na ndị mmadụ na-amadịkwa ihe. Enwere onye ifụrụ gwara gị anything. Yeah, it's a program. You got to go. So you are the creator, you are the creation. So when you created this program begin to manifest. You must have an educational system based on this program. Ndị Igbo nwere educational system very far ahead of today's education, which we know. Ndị Igbo nwere religion far ahead than today own. Ndị Igbo nwere value and morals. All these things we have them here in those ordinary 120%. So is our own program, and we are proud to say that the foundation of ordinary Igbo is based on Amadioha. Let's me nwere ọdịnala nke ị na-eme mmụọ amaghị, nke ahụ wụrụ program, nke ahụ ndị kwe na ndị ekwe na-akụsara akụsa because it's incomplete. Every program must be complete, if not the computer will not work. Ịmaghị, if you remove any single program in computer, ọ gaghị work. Ịmaghị, so ihe ahụ ị na-ekwu ọ dị complete. Ihe gara ọrụ na brain, somebody's brain ka na-ekwu okwu yo.
and that the same program ị ga-use wee nwee educational system based on earth, and ọ ga-combine with the information of the earth. If not, ọ gaghị work. Ị gaghị arụnwu plane na, because you need the earthly information to build the plane, to build the motor, to build telephone. How can you connect the wave? I want to work with the natural force. How can you use wave to do television? Ọ na school ka ha ji egotara atị. So ị na-achọ ịgwa na ọ bụrụ na information of that school a correspond to the natural element, na ọ ga-work. Ị na-achọ ịgwa m na school that is go na school about wave, na ọ bụrụ na correspond to natural gravity of the earth, na the plane ga-eri nwenu. Ị na-achọ ịgwa m every educational system must correspond to natural force, if not, ọ gaghị work. ụmụ ibe dịka anyị si wee na-ekwu, ndị mmadụ, o nwere ndị si na nwa bekee bịara na be ha wekọrọsịa ihe ha nwere. Nwanne, ịfụ na o nwere ihe ndị agha na-eme na-adịghị mma. They lost the program, they lost the system, they are not into the system. You got to go, because life is like a very big screen television. You got to go. So now, ọ bụrụ na nna nna gị anaghị emete ya ọfụma, other people nọ na this world again, because as long as you have to eat to sustain life, you must be a victim in one way or the other. As long as you must eat to sustain a life, you must be a victim in one way or the other. Depend on your character and attitude, depend on ihe mere. So now, ọ na the same thing nna gị na-eme mere o ji wee baa slave, ka according to you n'aka nwa bekee, ka ị na-asị ọwụ ihe dị mma. Mana ị na-eme mistake. According to ihe ị na-ekwu, isi na ọwụ datin ị na-emegeri ka nna gị mere, mana ọ datin dụnyere ha n'aka ndị iro. Na that means e nwere ihe ha mere na-emeta ha ọfụma, dụnyere ha n'aka ndị iro, and the datin ka ị na-emekweta ihe kwe gị n'aka ndị iro again. Yes, na abụdị ọbụ na ọ bụghị ya, ịkarị nọ ọfụma. You have to ịkarị ọwụ na ị nọ ha ọfụma, ị ka na-ebe akwa. Nna gị, isi na nna gị 1800 ka ha bịa wekọrọ anị gị, ka ihe this year ogene 2019 ị ka na-aga na European Parliament na Europe. Ndị bịara na bonu na 1800, so onwebeghị ihe mere advance, enwebeghị anything advance since 1800 till now. Onwebeghị ihe ị mụtara, enwebeghị ịma ha, you study your ancestry fault and ebe ha mere ọfụma, so that you can patch those places ha mere wrong, so that ị ghara ịbazi n'aka ndị iro again. Ịbakwara n'aka ndị iro 2019. Onye o gosiri ego na even ọwụ na nna nna gị mejọrọ, na ọ bụ na nke nwa na onwe gị bụ the worst, because nwata na-amụọ nwa ka ọ karịa mma. Nwata na-amụ nwa ka nwa ya mee gịnị karịa mma, ọ ihe ọ na-amụrụ dị nwa. Nna gị mere mistake 1800, anyị nọ na 2019. ị nweghị ike correct mu the error. Anyị nwa na-ekwu ka anyị correct ya the error, ịnọdị na-akọ nonsense.
ka ihe mere ị naghị eme ọfụma? Gịnị mere ndị ojii anaghị eme ọfụma ebe ha nwee ebe ndị ojii na-eme ọfụma n'ụwa? Where are they? Enwere ebe ndị ojii na-eme ọfụma? Gwa m one, I resign. Mr. Perfect. Gwa m ebe ndị ojii na-emebe ọfụma n'ụwa, I resign. Gwa m, if you tell me one single place n'ụwa ndị ojii na-eme ọfụma, I will close this thing down. Then why are we talking? Ọ bụrụ na ihe dị mma ka ihe anyị na-ekwuru okwu. Ọ bụrụ na anyị nọ ọfụma, why are we wasting our time talking? Eze ebu ebu mgbe ọ bụ na-emegbu anyị, mgbe ọ bụ na-emegbu anyị, mana anyị nwa the champion of the destruction. We champion our failure everywhere. Na-emebisi onwe anyị obodo, mebisiri onwe anyị ihe niile, na champion na-akụ gị iji ịgwa ha ọnụ ha aka, iji ịgwa ha ọnụ ha aka. Mgbe ọ bụ na na-akpọsọ mmadụ iyi, sọsọ iyi ka ha ma akpọ ndị mmadụ. Common sense nkịtị ha they cannot have. Ị bịara n'ime ahịa ebe ndị mmadụ juru n'ime ahịa, akụgịrị ụna makwa ihe bụ ahịa. Ndị Igbo na-akwụ ahịa ịma ihe bụ ahịa. Trade bụ gịnị? Ahịa a na-ekwu okwu ndị Igbo na-akpọ ahịa. Kedu ihe ndị Igbo ji wee were that 4 element wee mee ahịa? Why? Because these 4 element dị mkpa n'ụwa. They are the 4 pillars that create life on this earth. Ndị Igbo wee mee ahịa. Then what is ahịa then? What is the meaning of ahịa? Why? That is why. Because ị na-agwa gị na ndị ojii nwere problem, mental problem. Ọ na-asị m n'ọbasị nna gị, there is evidence of nna gị mgbe ha nọ ọfụma. There is evidence of nna gị mgbe ha nọ ọfụma. Evidence of nna gị mgbe ha nọ ọfụma when they were gods. Mgbe nna gị na-anaghị ọfụma, there is also evidence show when they begin to worship happy and then see the evidence and they see the repercussion and consequence of worshiping happy. There is. Then choose one. Kedu ihe mere they become above everybody? Kedu ihe mere the mighty fall? You don't study. Hey, anyị bụ ndị ọdịnala, anyị na-egbu ọkụkọ, anyị na-egbu ọkụkọ, anyị na-egbu ewu na atụrụ. Nwanne, oh, this memory, because this is a memory. Ihe ahụ memory, because memory bụ that ị ga na computer, Google your phone. There is what we call memory. All memory ka computer na-eji arụ ọrụ. That thing ị na-egbu ewu na ọkụkọ aha is memory. So all that memory ka ị ga-eji wee defeat anybody on challenge any system on this earth. All that memory, that system dị na your system ka ị ga-eji wee challenge this sophisticated world system. Ụmụ ibe, a sị na nwata na-amaghị agha na-akpọ ya aya. It's so pathetic na ya aghọtaghị. Yes, eziokwu, we don't understand. But to listen very carefully. Every human being, human mind were computer. Every human mind and need a program. All depends in agwa. Ị chọrọ useless program ka ị chọrọ sophisticated program. One number about does Jesus exist or not is a program. You gotta go. So somebody don't have to come from anywhere and tell Europeans about God. He will walk you away from there because they have Jesus. They will walk you away from their house. They have God and they have Jesus. Jesus the God man and the God the invisible God. So can he ga again? What are you going to tell him? Can he ga You see the problem. But ndị be anyị no ha gịnị ka ị na-akọ dị ha this no one is a program. Enwebeghị any creation n'ụwa, any creator pụtara ọ na-eji ojikọ na-acha ọcha. That creator na-eji ojikọ na ọ naghị, so you cannot see it. So anywhere ị nụrụ about ma ala o ma ọ bụ Amadioha o ma ọ bụ Njọkụ o ma ọ bụ Jizọs o ma ọ bụ this ihe ahụ program to work in a computer according to natural element, natural forces. According to this is just like writing a movie. The movie, they see a movie. You gotta go. Then actor will begin to act the movie. Mana when be na gị na movie, si na movie anụnwa nonsense. Ọkwa eziokwu nwa nke ị ga-eme na isi na movie anụnwa ọ dị karịa. So ijizi aka gị hụrụ. It's as simple as that.
So all na dey sophisticated to use that the same your ancestry program to develop a higher program more sophisticated triple than them. Nwanne ma ihe o mpama, ihe o mpama, because ị nwere luck that you have already program. Ozie na enweghị na nwanne ka onye anyị kara ịgbaje na nke na nke onye ka anyị kara onye ka anyị kara ịgbakwuru nwanne. Biko that is ụdị mmadụ onye ka m ga-agabụ mma egwu anị na kpuo aka m egwu anị na kpuo because nwanne ihere ahụ m onye ihere enweghị m ike ebe ka m ga-agba ejedi na ọwụ na anyị pụtara n'ụwa gbara aka dịka ndị South America nwa half caste na amaha ebe ha si esi wee pụta ka ebe a ga-agba ha si na awụ latino ka ebe anyị kara ịgbaje wụ na anyị si na awụ latino sef latino ndị Latin America wụzikwa ndị South America wụzi latino ka ebe anyị kara ịgbaje anyị nwa na onwe anyị nwere enwe ahapụzie na-akọ ihe ọzọ. Gịnị ka mmadụ ga-abịa you cannot tell me what is Amadioha because I know what it means. So nweghị ihe na-achị you don't have anything to tell me. Ọsị ọ dịghị na village ọ dị na village anyị ọ dị na village anyị Jizọs ọ dị na village unu ịnụ kpụrụchiri Jizọs everywhere na mmeri ebe niile. Jizọs ọ village unu ọ sị na ha ama ha anya na village ha ama amamihe a na-akọgịrị dị ịma ha na those nonsense unu na-akọgịrị bute corruption. You don't need more than 2 gods. You need one above, one below. Amadioha and Njoku, finish, case closed. If you know Jesus and the God ka ha nwere, if you know Muhammad and Allah ka ha nwere, if you know Elohim and the Yahweh ka ha nwere, no, ndị isi ojii ọmadịkwa ihe. You will have 20 million gods all of a sudden. Yeah, corruption. That is why you are suffering. You got a computer, a virus, bujuko ebe niile na-akọ nonsense akpagharị. Say in our village we have this. That is a church name. It is name of a shrine. It's not God. Those things you call gods are name of shrines. They are not gods. In our village we have nkenwa aja na asịa aja enu asịa nkenwa. Gịnị bụ that thing? What is that? Aja ni gịnị ka ọ na-aja? Ị ga na Google ofu ebe dọrọ ọnwa aja na all of a sudden aja na agọ na God cover nonsense. Na-akọgịrị na-akọ tu na-akpagharị. Nna nwanne, here on this program we are the people who tell you about the program. You got to go program that this life run under program and the mind is a program. So you must wait. We must bring the program. Any program na abụghị ndozi ọdịnala don't nwa nwanne onye ọbụla wee ndozi ọdịnala don't go there because unless you chọkwara continue na ta off, unless you want to continue suffering. If there is a problem in a computer, is the program you have to blame. If there is a problem in a computer, blame the programmer because ọmara ihe o mere. You got to. So if there is a problem in Igbo land, they blame the Igbo people because they don't know what's up. Ha mara what's up. Had it been ha ma what's up, this thing na-agwa unu kwesịrị they should know it. Ọwụghị ụmụazị dị ka anyị na-agbabeghị isi awọ ga na-abịa agba ha this state. Who don't know? Ka onye na-amaghị onye nọ n'ụwa na-amaghị ị na-afụ nwa bekee ka ha na-ebi ọfụma ọ na-atọ gị. China na-ebi ọfụma ọ na-atọ gị. India na-ebi ọfụma ọ na-atọ gị. Everybody na-ebi ọfụma ọ na-atọ gị. Ndị ojii na-ebe akwa. Ka onye how are you going to complain? Onwe onye with your responsibility. Why are you giving birth at the first place? Onwe onye tọrọ gị ime mgbe ị na-ara nwunye gị onwe onye rachitere gị oruzie mgbe ihe achọ ihe ọma ịchọwa ndị ọzọ ka nyere gị aka. Why na akpọ ndị ọzọ aka ka barara gị nwunye gị? Why not call them, let them come and have tirie nwunye gị na nwara nwa. Oruo mgbe ihe ara nwunye gị ra ya n'aka gị oruzie mgbe ihe na-esiri gị ike ịchọwa ndị word come and help us. Mmọnwụ na biko gọrọ nda nonsense pụọ m na akụkụ biko. Life is a life will empty space. Anything about if you want honor, you have to create honor. If you want honor, you create honor. If you want respect, you create it. Simple. Ọwụ na ọbụghị Amadioha, this land will go because you nweghịzi any certificate of occupancy to occupy it. As long as life you are living to die,
inwe any right of land unless agreement ị ga-anụ nwaanyị mmadụ without agreement ifu nke ebe a na ka eji wekpọ ya ịnụ ka eji wekpọ ya ịgba nkwụ kwa to have agreement wedding to wed something together. Nwaanyị represent earth, nwoke represent enu. Ọkwa you join the two bodies together. So gịnwa na onwe gị kedikweni the agreement, that certificate of occupancy that makes you occupy this land, because one is not a mistake. Everybody nwere their own. America have, Europeans have, Chinese have, Hindu have, Arab have. Why African people na-ebugharị ya apịrị si vudu asị ha? Can you give details of all these things you na-ebugharị akpagharị? Give the details, because you are talking about something that I will use to think. Ihe na-atụ egwu, iwuru ihe na-atụ egwu nye nwere fear. Give me fear as a way of life. How can I use that fear to make anything? I cannot even study what the fear they gave me. If I see a native doctor house, I will go the other side, follow the other side. Ịgafee na nke dibia, onweghị na-esibe dibia aga ụzọ. So how do we study these things now? How do we study them if we cannot even look towards them? You cannot even look towards it. Ị na-agafe na be dibia nwanne isi ụzọ ọzọ. So how then gwazienu m, how do we study them? All our God, ihe niile gbasara God na ala Igbo ọsọ ka a na-agba. Ifu a na-asị na nwanne isi na asị na gaa na express road desa ọgwụ ebe ahụ enwezu ego esi ebe ahụ dị iche. Ọkwa ihe our culture ka ị desara something n'ụzọ even onye polisi even iruo isi onye polisi gị chọrọ inye ego wepụta ọgwụ na akpa gị sef nye onye polisi aha si ebe ahụ nawara onye ha abịazi ege ọwụ culture. So how do we nwanne ka ekwere ka anyị ga-esi emekwana this culture na how do we study this culture anyị na-agbara ọsọ dị udoga na this program virus nwanne all program, this is simple virus that is what destroys you. Ichere nwere na-eme gị si na mụ nọ nso gwara gị na you cannot have a land unless you have the certificate of occupancy, because you have simple English, everybody can understand them. Certificates of occupancy, to occupy a piece of land on this earth as a grace. Nna nwanne ndị Igbo ọkụkụrụ just ka m gwerekwa one thing again makwara ụnụ atọ. Ekwensu a na-ekwu okwu ya na, for example ka m na-enye ụnụ ọkwa ekwebe agreement agree then nsu reduce oye to nsu ogene multiply because onye na-asụ nsu ọ na-repeat because multiply bụ repetition of something, repetition of a certain thing you could before. Okay? That means unite and multiply. That is principle of gender. To bind yourself together so you can multiply as a entity. You got to go so that ị gaghị agbakọ ụkpaka. But ndị mmadụ ọnụ ekwensu otu isi n'ọhịa. You got to go. So if you put these things in danger zone, ebe ndị mmadụ na no cross area, no go area, how do we study them and understand them and use them in our own advantage? Because ịkụ ekwe agada n'ala Igbo, ekwe wụ symbol of gathering. Mgbe ọ bụ na ịkụrụ ekwe ndị mmadụ ga-agada. You got to go. So n'ala Igbo nwaanyị a na-enye ya enye. You got to go. You have to repeat. Ị na-akpọrọ ya kpojere mmadụ onye ahụ ajidere gị. N'Igbo a na-ejidere mmadụ nwaanyị ejidere, because ihe ahụ anyị na-akpọje gị nwaanyị ahụ anyị anaghị anaghị ego. Ọ nke ndị ochie na ndị ama abịa kịta anaba ego. Mgbe ndị ochie ewu enwere ihe ị ga-enye anyị gosi na izugo ga nwoke si ihe ji amara nwoke, anyị wee nye gị nwaanyị ka ezuwara anyị because nwaanyị nwa anyị nwa ọra. Ịghọtara? So mana nke ụwa kịtazi corruption juru ebe niile. Nna agụ na the corruption bụ ihe na-eri anyị, ọ dị ka virus kansa na-eri anyị. Ịghọtago? So that na-eri anyị, ọ dị ka kansa na-eri anyị. Onweghị anything, nweghị onye na-eme anyị ihe ọbụla. All that bụ ihe na-eri anyị ka ndize na-eri so oku anyị dead. Enweghị ebe ahụtara anyị ahụta.
jee n'elu mba, jee naanị mba. The inner corruption of the mind onye nwa na-eri anyị nwere ihe ọzọ. And until all those things virus anyị ga-eji antivirus crush anya wee werezie new program anyị nke anụnwa ndị ndozi ọdịnala ji bịa feed bezie the new mind. Nwanne onye si ga Amadioha isi nwanne si ebe a pụọ. That is the creator. Pump and play. Pump and play, because before you do anything you must do it with your mind. Enwere ihe na-eme n'ụwa na-abụghị mind gị first. Enwere ihe na-eme n'ụwa na-abụrụ mind first. Put mind first. Ị ga-ebu ụzọ chee ya eche ma ọ dị mma ma ọ dị njọ. You must think about it first. Whether good or bad, whether ma oshi ma ama, ị ga-eche ya eche before ibeze practice ya. You got to. So onye aha sị gị ntị nwanne soro nke aha jebe. This is my program and I must stand on it. As long as na the design definition of this program is this, so that enwe ebe ị ga-azọdo okwu wee study bazie other things, then study bazie that mind aha gwara gị okwu ya based on this thing. Use the definition aha enyere gị, study bazie ya. Enweghị mgbe a sị gị na because na akpọrọ ya Amadioha asị na agaghị study nwe onye kwuru ya. No, because we are talking about natural forces here. You must understand. So that because ọwụ mgbe asị na nwa onye bekee sị gị Jesus does not mean na enwere onye na-akpọ Jesus somewhere. No, but their program say that there is a son of God and there is God. It's a program running inside their mind. Ọwụ na ha ama ha na ọ bụ eziokwu ma ọ bụ asị, they know all those things more than you. But once you leave a loophole nwanne, that is where you think, you begin to think about hey, nna m nwere ike ọwụ na ala nwere ike ịkakwa Jizọs mma befe mara ihe na-eme na ije tibe isi ala. Ọwụ mgbe aha loophole dị ka all those things na-abịa gị n'ime na-akụghị nonsense. Mana ọwụ na ị nwere nwanne mmadụ na-achọ ihe ọ nwere, mmadụ anaghị achọ ihe ọ nwere, ọ ihe na-enweghị ka ị na-achọ. Ịghọtara? So it's as simple as that. Mmadụ kọrọ akụkọ aha si gị na one man bi na sky, isi ya nwanne chere godi na be anyị ebe m si pụta ụwa, anyị ma Amadioha dat na ọ bụrụ na those people a na-akpọ ụrụ na-akpọ ụmụahịa ndị ahụ na-akpọ osumohu ya Amadioha ka a na-akpọ ha. Ịghọtago? So they because they represent that inner force. A sị gị na n'otu that is force a na-create na-ekwe. Ịghọtago? So ọ bụrụ na ị chọrọ ịdị ka ireplicate onwe gị ka those people, nekwe onye ị ga-abụ, nekwe ihe ị ga na-eme. Ị ga-abụ ihe na ị ga-abụ ihe na ị ga-abụ ihe na. So we use the same pattern to develop educational system as value. Then educational system anyị produces ihe a na-akpọ morality, which we live as a religious community. You got that? So because I want to model this program like this, nwanne, your mind nwanne ị gaghị ama ebe ị na-eje bịa fọzikwa ebe ịma adị ebe isi bịa fọzikwa ebe ị na-eje. Ị na-agha eri akpagharị ịpụtazie na Facebook echi ị na-atụrụ m aka isi m Japan ji wee sị gị, China ji wee sị gị, Hausa ji wee sị gị, Yoruba ji wee sị gị. Bunkum nonsensical. Chefuo na ihe na-enweghị nwanne enweghị ịgba ọtọ complete. That is your problem. But agwa gị gaghị ekwe na amote tren ndị ndozi ọdịnala emume move kweno unu nwa bụ ihe jizini, ọ bụghị anyị nwaji. Unu nwa bụ ihe ka nwere ihe, kedu ihe nyiri ndị isi ojii multiply yourself, grow yourself. Anyị gwara gị here that we base on this development, building monuments, bricks, laying, agriculture, science and technology. Kedu ụdị evil nọ ndị isi ojii n'ime that na ihe ọmada cannot come to their way? Why? These things will chances enyere go in ọdịna akụgheri. You want a freedom of what? Freedom of gịnị ka ị na-achọ? Nonsense. Freedom of gịnị? Illusion, rubbish. Ịma ha na onye nwe mara ihe onwe anị. If you know light, inu mara ihe, then you have a land. Onye na-enweghị isi ọ na-enwe ọdụ. Ifụga na ihe na-enweghị isi nwere ọdụ. Ihe enwe isi bife enwe ọdụ na ndị nwa bekee bịa na Nigeria create ire anyị 1800 borders. Ya na-ekwugheri na akpagharị. Oh, 1800 ke before the border, what are we? Onye ka anyị bụ? Before 1800 nwa bekee created this country. Who are we then?
ịma onye na-akpọ ndị Hausa, ịma ndị Yoruba, ịma ma ụlọ bụ nwanne. O nwere ike ọ bụrụ na gị na ndị Yoruba sebe ofu nna ofu nna, idon ivu ọkwa ha na-azụcha afọ Igbo. oke bụ gịnị? oke kwa ndị Yoruba na-azụ oke ọkwa Igbo na-azụ oke. ọba of Benin, ọba ọwụ asụsụ Igbo, ife ọwụ asụsụ Igbo. ụnụ amụma ụnụ na ndị ọwụ nwanne dị a ndị nwa bekee bịara na-agwa ụnụ nọnsensị. ụnụ ewere nwa bekee maapụ dere na-ebugharị as evidence. ụnụ amamara gị na ndị ọwụ ofu nna ofu nna. ụnụ mmadụ nọkọta nọ na isi mmadụ chee uche. nna na-akwụrụ ụgwọ eche uche, a na-eji ego eche uche, eji ego eche uche. ụmụ ibe, ana m ajụ ndị isi ojii, eji ego eche uche, a na-akwụ ụgwọ. ọwụsị na na-akwụ ụgwọ nkụ uche wụ free of charge. chere onwe gị uche. before 1800 kedu ebe this place dọ ebe ahụ anyị nọ? kedu ihe na-eme die? why o ji wee wụrụ na that is afa these people dị related? why? a sị na ha wụ ide mmiri. enwere ide mmiri which is ide mmiri anụnwa connect to river Benue na Idoma. Ideọma, ịga ala the same thing. all this language are related to each other. go and check do your own research. nwa bekee bịa here create anyị 1800 borders. we champion it today. we are the champions of these borders. si na anyị na-eme government. we cannot just sit down and talk like a human being. after anyị na-asị ka ndị nwa bekee respect be anyị. we cannot just do that gwa okwu ka mmadụ. mba, gọvanọ ndị Anambra na gọvanọ Enugu na anụ ọgụ, gọvanọ Zamfara na gọvanọ Kano na anụ ọgụ, gọvanọ Edo steeti na gọvanọ Lagos na anụ ọgụ. na good nonsense with this thing. anyị na-echedikwa uche. ndị akwụrụsi ebe a, ndị ekwurusi ebe a, ndị ekwurusi ebe a. all those things ị na-eme nwanne enweghị uru ọ ga-abara gị. you cannot create a future nor past because you are making it worst. because onye na-enweghị ihe obu emu ihe ọ na-akwafu. gịnị ka ị na the problem bụ kedu ihe ị na-azọ dị. that is the case. gịnị ka ị na-achọ? kedu ihe ị na-achọ? anyị amabeghị nsogbu anyị ontiri anyị amara nsogbu. ọ ịmara nsogbu gị gbamarazi ihe eji agwa. anyị amabeghị nsogbu anyị. anyị mara nsogbu anyị, anyị amara ihe anyị ga-eji agwa. na agụọ na agụkwana m ebe a biko maha m bọtụ anyway ka anyị na-agụ n'ubi kụkara aka. so ụmụ ibe, dịka m si wee na-ekwu, ọ ga-akara anyị mma better for us na anyị jiri nnọọ nwayọ mobilize onwe anyị, change a system. anyị na-arụ ọnụ na system that does not favor us. ma onye ukwu ma onye nta, ma ikwu ma ibe. the system anyị na-arụ ọnụ o favor anyị. look around you, you can see this is not ihe abụrụ about government. ihe is about system. o favor anyị na America, o favor anyị na Asia, o favor anyị anywhere, even in our own father's land. o favor anyị, o favor anyị. so we must place this Amadioha as a foundation, then push bezie from there. ihe anyị chọrọ mgbe ọbụla automatic ticket. nwanne nwere automatic ticket dị ebe. anything you want in this life you must create them. mgbe ị na-agụụ na-agụ gị, ọkwa ije chọọ nri ị ga-eri. enwere mgbe mana si n'elu wee daa. mba, agụụ na-agụ gị chọọ nri abi. so anything ọbụla anyị chọrọ, we must lay the foundation of it, then begin to follow the foundation up. anyị achọghịzi ka ndị mmadụ gwa anyị about creator. we don't want it anymore. agwazi na anyị about creator. we don't want creator. anyị nwere, we have creator. don't tell us. don't tell us what we have to do to be great, because we know what we have to do to be great. because ọ bụrụ na ị nwere these things, ọ bụrụ na ị nwere ya, then somebody else will come and tell you how this thing. ana ate nye anyị charity,
charity. British give them 60% for charity. Ndị ugwu enye ha nke enye ha nke enye ha nka. Nwanne before ndị esi n'ala bekee bịa anyị ọ na-ebu ọnụ. Ọnwụ na anyị bu ọnụ ha ka ha ime eti mmadụ ebe ahụ na ọnwụ na agụụ na-agụ anyị enweghị onye akara ịfụ dị agụụ a ka ewuchigo na anyị na but at least agụụ egbughị anyị. That means agụụ egbughị anyị na that means agụụ anaghị agụ anyị. You got to go. That means agụụ anaghị agụ anyị. My brother Maazị Jinali biko ihe ahụ ụmụ Amadioha program. Here we are talking about a program. Ọwụ na orughị uru gị nwanne biko ịmarakwa ụzọ isi bata isi ụzọ aha jewara. Ịghọtago? Ịmara ụzọ isi bata isi ụzọ aha jewara. Ndị isi ojii amara ihe. Ịghọta? Ndị isi ojii amasị who told you na Google? Ị gara na Google na afọ nonsense na Google. Onye gwara gị? Amadioha is different from Chukwu. Who told you? Ọka is different from onye Korea. Kedu ihe wu Chukwu at the first place? Ọka ọ na-adị different? It is different from Mono. Yeah, are you different from your mother? If before you start anything in this life, if anything, you must think about it from your mind. Must. Ndị Igbo na-asị akọ uche. Uche wu Chukwu. What is akọ? Is akọ not before uche? Is akọ not before uche? No. Ndị iberibe. Chukwu Amadioha is different from Chukwu. Is akọ not before uche? Is uche before akọ? Asị gị akọ uche. Akọ isi Amadioha uche wu Chukwu. Is all the same akọ aha bụkwa uche. Ndị isi ojii isi efe mana ọnwụ nunu ruo m nsọ kwe were azụ aka ka m meji ọrụ mmadụ gaa na Google nwanna anyị anaghị eme ihe Google. Ịghọtago? Anyị nwanwu ndị ndozi ọdịnala anaghị eme ihe Google. Anyị nwe ha na anyị akarịgo ihe Google. Wepụta ndụ Google. Enwere ihe mmadụ na anyị abago. We are deeper into these things we are saying. Who will tell you? We are working here na gbage. Ihe anyị na-agwage about what millions of dollars. This thing we tell you here. Anyị tinye na akwụkwọ we make billions not millions, billions. Onye dere a computer program. Any person can write a computer program is equal to millionaire. Imagine. Any person that can write a computer program is equal to a millionaire. We are telling you a program of a society, not even computer. Computer is a millionaire. Imagine a race. Na agba nonsense. Forget about these nonsense gods. They are nothing. There is only one mind. This mind. So ndị Igbo na-achọ ịgwa gị how this mind transform. Ihe na-achọ ịgwa 01010101. 0 3 is 0, 5 is 0, 7 is 0, 9 is 0, 11 is 0, 13 is 0. It's 010101. But I na-agwa gị how these things move, how they move. It's multiply, but it's one thing is multiplying. It's 1 not from 2. It is 2 not from 1. Or 1 plus 1 will 2. And 3 is 1 plus 2. Then 4 is 1 plus 3. That is the same one. You are multiplying it. You are making multiplication. Also the different from it. Owo ni ruru nso aka ka m nwanne zero onwego. Zero onwego. Nwanne zero onwego. That is not akpata mmadụ iwe. All the different. All the different. That if na God na-eme God import from Dubai. They import the goods na. A na-eme import. Eme chukwu import from Dubai. Eme Chineke import from Saudi Arabia. Amadioha import from Japan. They are different. Had the difference if we never import. But he call from Morocco, metara ge Morocco 1000. Or what the same okay. But in gods they are different. All say the same. 1 5 but the same one. The same one multiply into 5. That is it. But all the same one na. One mpage mụrụ ụmụ 10 or with different spam go ji mụ ya. Ọ mụrụ ya with different spam. No, or the same spam mpaga ha go ji mụ ya. Yes. Ị na-aza the same surname. Because he change after change nobody cares. Ihe ama bụ na mbọsọ ọbụla gara ụlọ ọgwụ nene DNA o show na ihe ahụ nwoke ego ka for pump and play.
nna nwanne Chukwuka ịmana anyị ma ebe mmiri si gbaa n'obi ụgbọgụrụ ịghọtago. ịmana mpụnụ bụ senti mma mma senti mma mma isogwa mma nnukwu. ịmana mma nnukwu ha na ọnụ otu mma nnukwu ha witi Filip senti mma mma isogwa ndị a mere mmadụ ịwa ma ya dịbagodi mbọsị nta ka anyị chụọ na Owere nchi ya ka dịba mbọsị nta ka anyị chụọ na Owere nchi ndị a mere mmadụ ịwa nwanne emere mmadụ ezigbo ịwa. everyday buru Baịbụl a na-agụ Sam everyday a na-agụ Sam everyday a na-agụ Sam ise mma nnukwu ka ihe na-agụ na Sama everyday a na-agụ Sam everyday na-agụ Sam not knowing that na this program they are making program into this woman. I don't even know. Eche m na enwere ezigbo ihe ha na-akọ dị had it been ihe ahụ indigenous program nwanne ndị a gara ịpụchago ndụ but ọ bụrụ na indigenous program na asị gị na Sam ebe nwa na Jerusalem ka o mere ihe karịa ime na Igbo ukwu ma ihe karịa ime na amụ Igbo ihe karịa ime na Ngwere asịsịrị o mere na Kafanchan nwanne ha ka na bịa witness of what happened in Kafanchan. ihe mere na Jerusalem ha ka na bịa witness. nwa m a ga-amụ amụbe ha amụ a ga-amụ 10 years coming igwe ya na nna ya nọ na Jerusalem ka o mere nọkọtagosiasi from Israel na yes na because he want to associate himself with the glory holy of holies. mgbe ọbụla o mebere ihe ọma ọ dị ya ka ọ bụzighị onye Igbo because ndị Igbo anaghị eme ihe ọma na because ndị afọ ha nọ na the program na run n'ime gị bụ ndị ọzọ. So you want to, if you are successful today, you guys may want to associate with Christ because in the Bible all Christ can use to do the good works. So mgbe ọbụla ị na-eme ihe ọma ị ga-efeel na you are not from Africa because African people na-eji ojijọ njọ na-eme ihe ọjọọ. So that means something is wrong somewhere. Enwere ịbụ onye ọzọ ibe from here. You got that? So that is the program running because this is a program. But had it been from beginning of the Bible is talking about Igbo, at the end of the Bible talk about Igbo, onweghị onye isi achenji n'Igbo sị gị mba. Yes na oke ihe ọnọkọta nọ mmadụ na ahapụ bara echichi ebe na-arụ agwụ ọ gaghị ekwe echenji from Igbo. ndị Ikwere si ha wụzie ndị Igbo, ndị Asaba ndị afọ ha bụ Onyeka Okeke Okafọ si ha wụzie ndị Igbo. Nwanne can you imagine na onye afọ ya bụ afọ Igbo si ya wụghị onye Igbo? That means onweghị something ọ fụrụ interested na that because ndị yi na-afụ na-ekwu ihe na-agụ Bible English name their God from Israel, their God is from Rome. So onweghị anything na motivate you to even be or identity ka o deny because ọ sị na ịjụ ekele ebe o si na ọ sị gị na ya wee Delta bụ English language. So English is associated with God and Christ and all those things. So psychologically if ebe ọ na-drive his own motor destination to you got to go. So na ebe ọ na-drive his car to you know onwe ha na-ezoro mmadụ ezoro ebe. So that is the program running because once nwanne ịchọ were kọmputa try ya or reject base his own self. Were virus dị na kọmputa now ịgbaghe ha anya ihe afụ window 20 windows o mee 1 ju ị ka na-achọ ka iwepụ nke aha pụtara apụta 50 ọzọ apụta ị ka na-achọ ka iwepụ nke pụtara apụta 100 ọzọ apụta. That is what happening in their mind. You got that? All the same thing na-eme na their mind because that thing now all the contradicted to his own existence. You got to go. That program running inside him is contradicted to his own existence. So nwa bekee that program represent nwa bekee. A Jewish person that program represent a Jewish person. An Arab person the program represent an Arab person because you have to give something what look because each art movie na even a Western world ọ dị ka difficult ka ịfụ ewere this cartoon ndị ojii tinyere nwa bekee ọ gaghị watch ya. But na Africa ọ dị easy iwere cartoon nwa bekee tinyere onye ojii ọ na-watch oruzie echi ofu onwe na mmiri ozo. Yes na because ha na-etinye dị ha ma ụmụ eme ya ha bịa tinye that movie na-ege ntị ihe ha na-ekwu how super how beautiful how super how beautiful abịa tinyezie image of something na-eluku like nwatakịrị ahụ because ha na-eme to motivate their own child to become a superhero because it's a program.
they are programming the child to become a superhuman being. But ngụnwa n'ezi anya as a child, ifu na ndị a na-ekwu na ha bụ super, ha dịkwa n'iche. Ịbịa n'ezikpe n'anya na movie nke ọzọ, ifu na ndị dịka gị enweghị ebe a gụtara ha na ha bụ ndị nkịtị. Nwanne, inferiority complex ebido. You got that? It's as simple as that. Because you have your own program that will run your own programs, your own media, your own this, your own that. In our band, I have something every day. And I complain nonsense, but at the end of the day, they are still the same victim of the truth we give them every day. In my hemorrhage, we went DSTV rampart in Nigeria. It to feed you Western culture. Because how on give with DSTV. Only Nigeria with DSTV. All South African, white South African way. They are British, they are Germans, they are Dutch. That's why DSTV, the rampart in Abani, is to because your life is not good because you don't have a program that is pure, as simple as ABC. Over about God or devil. It's not about God or devil. You must create your own image of God and likeness. You must create your own evil. You must create these things so that because human beings want to use them to run as a system. They want to use it as a system. Nothing more, nothing else. Not about there is somebody heaven or earth. No. That is the they are telling you about definition. So ngewa no onwe as a living entity now have to study this thing and know how you use it to develop or help yourself to move ahead or forward. Ya for mmadụ na Africa obodo isi na ani chini okwu na aba enu si ya na ekpe ekpere chini okwu na aba enu ndị njuzi esi a gịnị bụ ikpe n'Igbo? Gịnị bụ ikpe n'Igbo? Gịnị bụ ire ihe rere ere? Gịnị bụ ire? Ire bụ ihe rere ere. Nekwe ire ọ na-ere ọkụ ihe rere ere ka ihe o ji ree ere uche njigo ọdụ. Ikpe ire, ikpe ire, ikpe ire, that is na ikpe ka ikpe ree ka ọ ree ikpe sikwa ekpere anyị si ka ọ ree ka isiri kwu. That means ọhụhụ that na Igbo kwuru ka ị na art that thing na-eme bụ different thing because that language you use ịghọtaghị ya i werezie your own language may associate with that one ị na-aghọta ha. That means ikpe is judgment, not about what you think. Izuchi osi gbasi ama ị bịa for judgment nwanne it will go against you na ifo ihe osi gbasi ama ịbịazi ikpe ire na ibutere case na court nwanne ị bịara na ụlọ ikpe ị bịara ụlọ ikpe na yes na ọkwa Igbo ka a na-asụ ebe a nwanne ọkwara Igbo ka a na-asụ dị ya ke ka mmadụ ga-esi wee sụsụ Igbo chọọ ka ọtọ n'ọdịsi Igbo ka ọtọ n'ọdịsi Igbo or against his own self so na ya ka ọ na-edeceive nwanne you cannot deceive me onwe gị na-edeceive. Ndị Igbo si na ọ bụ ikpe, ndị Igbo si ọ bụ ikpe simple. So ihe ọsọkwa ịkọgharịsịa that place, the life itself will judge by itself. Eji wee sị gị na Amadioha the God of justice. Ịkọsịa that nonsense ịkọsị kọgharịsịa ọsọ gị nọrọ ebe ahụ kpee 27 prayers esi unu na-eme fasting and prayer for 100 million years as long as na the energy recognizes themselves through vibration not through appearance. Energy recognizes themselves through vibration not through appearance. So ịkọsịa the two, the vibration will take place. So ebe a ka ị kwesịrị ịma, you have to understand. Ebugharị egwu ebugharị ọnọdụ, that is different ihe anyị na-agwa gị na ihe na-eme. Ndozi ọdịnala will let you know how to navigate. Ọdịnala Igbo as a philosophy anyị nwa na-ekwu okwu ya, ọ bụ a way
to pass the underworld, because ebe you know is underworld. There is no light here. There is no light. So ọ na anyị mere ọdịnala, anyị eme Amadioha, ị ga-enwekwa ọdị ya naanị na you got that? Which is the gate, ebe ị ga-esi aba entrance, because without understanding this thing, nwanne, how can you navigate? Ị gaghị navigate mu. That's why in this place you are stuck, because you got only ghọtara ihe a na-agwa gị, nwanne, you have to pass by. Ọ bụrụ na eme ibe na court, ibe na court o nwere ihe ejecha lawyer na lawyer ma asị na lawyer anụnwa ma ekpe ikpe na-eche iwe in case you need this lawyer, you need the best lawyer. Ọkwa eziokwu? Asị so below na ka esi eme na ka esi eme n'igwe, you need the best lawyer. So here on earth, if you want to navigate, man, you need the best astrologer. You need the onye ma compass, onye ji compass. Asị na onye chi uge ewu na-eso. So ị ga-eso nu compass, onye ji compass o buru gị gaa na this place, nwanne. Here darkness, ọwụ na anwụ achaghị n'ụtụtụ. Ịghọta ihe m na-akọ. Mbọsị anwụ achaghị, ị ma na m na-agwa gị eziokwu. That day gị ga-ama na anyị nọ n'isi. Ma gị ma anya gị enwe ihe ị ga-afụ. Ma gị ma anya gị enwe ihe ị ga-afụ. Because anwụ na anwụ achaghị, anwụ agaghị eti. Ma anwụ achaghị, anwụ agaghị eti. Ka ihe ị ga-afụzikwa. Gịnị ka ị ga-afụzi? nwanne hapụ owere na-akwụ anyị ụgwọ ọnwa, owere na-akwụ anyị ụgwọ ọnwa na anyị ha biko ọkwa anyị na-enye n'efu. Ihe ọ bụla enyere n'efu ndị mmadụ anaghị eme recognize. Ọ bụrụ na anyị bịara ihe na sị ha na-aga na-akwụ ụgwọ, ị na-aga na skuulu na private school, kwụcha private school, kwụcha ụgwọ niile ekwuru, gwụcha dị akwụkwọ pụta, ordinary bores nkịtị ma ha arụ. Ịbịa na ndozi ọdịnala gaa skuul, nwanne, ọwụ na iwuhu mmadụ deba ya follow me. Mbọsọ ọ bụla ịfụrụ na Facebook ka nsoro m, ebe ọ bụla ịfụrụ m na Facebook, nwanne, delete ya, nwere uru ọ gabara gị. Akwụba ebi nsị akwụ mama ya n'ezi, akwụba ebi nsị akwụ. Ihe anyị ji bịa bụ ihe anyị chọrọ ime, anyị mesịa ana Igbo akwụrụ gidigba, ana Igbo akwụrụ gidigba. We don't look face you, nwanne. Chukwuka ga-agbara m osi, anyị ọnọkwa ebe a, nwanne, anyị anakwa ene mmadụ anya n'ihu, anyị anakwa ene mmadụ anya n'ihu onye iwe. Ịghọtago? Ihe anyị ji bịa bụ na anyị bịa mesịa ana Igbo akwụrụ gidigba. Ihe anyị chọrọ bụ people with mind, ndị iwe, people with mind. Ọrụ nonsense, nwanne. Ịtụọ atụọ wee gbaa, ị naghị eme isi. Ịtụọ atụọ wee gbaa, you cannot miss it. Ma ihe wee tụọ ihe na to measure something before gbaa ya, you cannot miss it. But ị na-agba ndị be anyị something, ị na-agba ha something, ọ dịka enwere onye nwanne, enweghị ihe anyị na-erite n'aka gị taa si ọnụ. Ị na-ahazi eso anyị na Facebook, enweghị uru ọ bara anyị, enweghị uru ọ bara anyị, nwanne, because o nwere uru na-enye m ego, nwere ihe na-enye m ịrụrụ m ụlọ. Mba, anyị nwawo ndị bịanụ promise ya wa young men, si ha na ndị ndozi ọdịnala niile anyị ga-eme ekicho na ha nwere a shelter, na ha nwere something doing as a living. Anyị kwuru, we promise them, we offer them knowledge, akara aka. Kedu ihe ị na-emere m? What have you done for me before? Ị ga-abịa ihe na-akọ nonsense. Kedu ihe megoro m? Enwere ihe megoro m na I have give all I have for many. Kedu ihe megoro m? So ị nwere any right to tell. Ewu na like ihe a na-ekwuti ebe azụzụ. Simple. Mana agbasi ọsọ agụọ mile, because there is only one truth on earth. If you understand the movement of the sun, that is one truth. If you understand the movement of the moon, that is another truth.
if you understand the forces of the earth, that is another truth. If you don't understand them, you are a novice. Then you have to go and follow somebody who do. Ihe abụrụ about country or no country. Mbakwa, this is not about country Nigeria or country Africa or country this. No, is to understand, is to know. Ịghọta ihe. Nwanne na-aghọta mkpụrụ osisi achaghị acha. Ị na-aghọ mkpụrụ osisi achaghị acha, ọgbaka agha ọnụ. Onye gba ọtọ na-ama ya aka na akpa biko. Onye enweghị eze ọ na-afa toothpick. Mbanụ. Ọkwa ha ime magic. Ọkwa ha nwere nke fọrọ na Facebook ụnyaahụ mmegidere nnọọ were iwe wepụ ya from my page. Ọ sị na ya na fly jee n'ọnwa, na efe efe jee n'ọnwa, na ofe jee n'ọnwa, ofe jee na kpakpando, fere jee na anyanwụ. Nsị ya ị gaa ebe ahụ chigata azụ hie. So ị gara n'ọnwa gaa n'anyanwụ chigata hie, mana ịbụ onye iberibe. Nwanne nru ebe ahụ agaghị m abatazi ihe o. Nru ebe ahụ egwu m ị gara dasa ọsị ya nwa dibịa, ya sọsị ya nwa dibịa, ya wụ otu arụsị, si ya wụ njọkụ, si ya wụ ihe niile. Ya wụ nwa dibịa, na-egekwe ntị o. Ya wụ nwa dibịa, ya wụ osu arụsị, ya wụ njọkụ, ya wụ ihe niile a. Ya na-eje n'anyanwụ, ya na-efe efe, ya fere ya aga na anwụ, ya na cross check everywhere, ya na-emove ebe niile. Nsị na ihe abalị okwu ikpe because nwanne enwere ebe ị ga-eme ikwuruzi okwu, enweghịzi m ike ime ya. Eji nwe delete sie datịrị, achọghị ka ndị mmadụ fụ ya because ndị mmadụ fụ datịrị a ga-asị na this guy isi adịghị ya mma. Ịghọta? Kedu nna enwe the worst thing ihe nji wee delete ọbịa kpọwazie m iyi mbịaba jụwazie esi a nwanne how can you be osu arụsị bụrụ njọkụ bụrụ dibịa bụrụ ihe niile only you, how come ọkpọwa m iyi kpọọ m fulu kpọọ m nka kpọọ m nche bụtụ why kwana iji akpọkwana m iyi. Ajụjụ ka m jụrụ gị isi na ewe ihe niile na njụ ọnụ gị ajụjụ nụ ịkpọwazie m iyi why m ihe na-eme dis people. Odoga ya na onye aghọtaghị ọ na-akọ because ịma na dat dibịa ha na-emere deceive ha. Dibịa bụ asụsụ Igbo. Enwere ebe a na-akpọ Abịa na Igbo, Abịa nke a na-akpọ steeti Abịa steeti. Enwere ebe a na-akpọ Abịa steeti na Igbo na Igbo. Gịnị bụ Abịa steeti? Ọ from Abịa ahụ ka ị ga-esi wee ma ihe wụ dibịa. Ụmụ ihe ndị oyibo na-asị mastermind. Tọnụọ mastermind ahụ isi. Tọnụ mastermind kpọọ ya opposite. Wepụta master and wepụta mind. Go and check what is mastermind. Then ịghọta ihe mastermind, then he separate the word. Onye gị disem Amadioha. Onye gị disem Amadioha. Because Dioha is master. Simple. So we use the perfect definition of this entity they call God everywhere in the world. We have the perfect definition because universe is mind. So if we use mind to do it, extract something, ịkọta ihe, that means we have the best definition, not them. We have the best definition, not them. That's why ịkọta ihe awụhụ separation. Ịkọtagodie first, ịbịazie chee ya eche na clean ya, ifichasịa ya itinye na mmiri. Mgbe ahụ itinyere na mmiri, mgbe ahụ ọ gbasie because ịkọta akpụ na ịkọtago akpụ ịkọtago ya na-ekwe ntị o. Ndị nna nna anyị put in practical. Ịkọta dị akpụ ịbaba ya na mmiri. Ihe ahụ ị na-eme ikpe ire, ị na-ekpe ya ikpe ire ka ị na-eme datịrị ikpe ya because ikpekesie ịba ya na mmiri okpekere ahụ ya ahụ ekpekere o disintegrate ya because ị wepụtara ya from raw self. Ọ na ebe ahụ ọ na-ahụ ọkụ itinye na mmiri o disintegrate ya, then iwepụtazie ya wee separate ya. This is simple pure science a na-eme every day by day na laboratory. That is how we get eternal alcohol. This is how we get this oil. This oil amamihe na-akpọ ya bụ ụmụ essential oil. This is pure science. But ndị mmadụ mba ọ ga-asị gị na Chukwu dị iche from Amadioha. Chukwu ka dị nonsense. Ọkwa dị same akpụ ahụ ka ịbanye na mmiri ọrịa ịbịa yọọ ya ayọ ịma ha na ọyịyọ bụ separation. Mecha bindizie ya bind ya mgbe ịsụrụ ya, mgbe ahụ ịsụrụ ya asụ ọ bind ka bind na datin bifo ịbịa kwubezi okwu ma eri ma ya eri. Ndị mmadụ na-akọ nonsense na-agbaghasị anya nwanne ya. Ndị Igbo mere pure science.
hapụcha na ndị Igbo mgbe ihe ndị Igbo na-akpọ religion abụghị ụnụ na-akọ ọwụghụ datin ya philosophy of life ka a na-ekwu maka ya ọwụ because of nne use western nonsense wee na justify nna nna anyị ha onye buru ọkụkọ na ewupụta na-akọtu symbolically of ewu bụ gịnị ihe ewughị ewu unconstructed something simple philosophy of ọkụkọ gịnị na ọkụ ụkọrọ that means ị banyere na mmiri iwepụgo the light remove the light ọkụkọ to cultivate something ọkụkọ ọrụ ugbo mba gịnị ka ị na-akọ n'ihe a this guy ndị na-anaghị asụ Igbo nwanne m ga-agakwa na school bido Igbo n'isi mụka m ụdị Igbo nke ndị 1900 ụnụtụ jekwe nje eso mkwa ka esi asụ Igbo na-iwe ndozi ọdịnala ọ bụrụ na anyị nwere bụ na eziokwu n'ala Igbo ka o si dị anyị n'obi ọ bụrụ na anyị nwere access we will give ndị be anyị better Igbo study free of charge Igbo better Igbo understanding education all across ala Igbo niile our children ụmụaka na-ebigharị aka akwụgharị make sure na ha nwere akara aka then ihe ọbụla ha rụpụta anyị egori ya supply kwa ya back refine na ya change the condition supply ya back but ụnụ amara ya onye bụ chi ụnụ don't know ndị Igbo si na mmadụ uchi ibe ya but ụnụ amara chi ụnụ ndị Igbo ga-ata ezigbo ahụfụ because ha kpụrụ isi eke ọwụ na ndị Hausa na ndị Yoruba nwere ndị mmadụ dịka ndị ndozi ọdịnala na be ha nkamatude ha pụọ na ndụ mana ndị Igbo mba ọha maga na fight ka ha stop OSF gịnị nke na akọdị ya ịjụọ ya why onye of excuse so cheregodi mgbe anyị in Nigeria it's not possible in Nigeria 1980 anyị nwere telephone na my village in Nigeria anyị nwere water borehole all across anyị nwere road in Nigeria Igbo economy growing fastest in the world in Nigeria Igbo land is the best place on earth so nwanne ndị nwa ji aka gị dejisi obodo gị don't blame anybody you got to go all the whole governors na ala Igbo destroyed those borehole those telephone land phone those roads all ndị Igbo ka ha hụ ndị Hausa na ndị Yoruba yes na mgbe ọ bụ na izubere ochi na ama Amadioha bịara gị ụgwọ were gọvanọ ahụ wee tinye wee gwụọ gị ịba ọkwa the same mind not the same mind na the mind can take any shape a spirit can take any shape to gwọra gị ịba ị na-eche mgbe polisi ga-abịa ọhamị ga-abịa mba ọ ga-aghọ mmadụ ọ ga-aghọkwa mmadụ si na ụdịkwa mmadụ ọzọ bịa as opposition gwụọ gị ezigbo ịba na gochi ntị na ga-ezu onye na ha agwọ gị ịba ịnọ na Amerịka ịrụsi ọrụ inweghị $1 na Amerịka inwe $1 na Nigeria inweghị $1 na Amerịka 20 years in America no guarantee in Nigeria in diaspora ị na-achọgharị ka ndị na-ekwu maka freedom ka ga-esi separate na Nigeria ka ị tụọrọ ha ego ị chere ọrịa atịna nsogbu gị gịnị mere gị nwanne na Amerịka na-arụ ọrụ sinti enweghị isi ebute nwere ọ Nigeria mere ị na America 20 years enwe ihe Nigeria stopụrụ gị from America doing ọ Nigeria na-achị America ịnọ British for 30 years ọ Nigeria na-achị British ọ ha nwere ihe metara British for 30 years ọ Nigeria ka ọ sọrọ ya o nwere ndị gara gara America since war na during the war 1975 ha na complain kwe na Nigeria ọ na-agabekwa Nigeria since ahụ Nigeria adịghị mma ị na America since 1975 si na Nigeria adịghị mma how come ị nọ na Nigeria ịbịakwa kemgbe last time ị ga Nigeria onye nọ British since how many years ọ sị Nigeria adịghị mma na biko ndị adịghị na-aka ụdị ahụ ka airpeace kwa Nigeria ka ọ nọ ndị a na-aba mba na-egbugheri mgbe a na-egbu ndị be anyị na South Africa airpeace kwa Nigeria ka o si wee buru plan bunye je bute ha unu niile a na-ekwu okwu nwere contribute anything iji kpọnata ndị bụ na a na-egbu na South Africa mba
nta a na-egbu na Malaysia orukwe echi na ofu onye bunikwe je butekwa ha from Malaysia bunata ha ọnụ na aka nwanne egbebere ugobere nke si ibe ya ebere nkụkwa ya ọwụ sọra nkụ ya akwa ya na otito ga-etokwu ya n'ọnụ so ọ kara ụnụ mma na ụnụ were Amadioha hiri isi ka nsogbu anyị were Amadioha hiri isi nsogbu ga-ebe 50%. Nsogbu ga-ebe 50% because njọ gị at least 50% of your evil mind will goes away because ị ga na-atazi ihe eze ịchọ ime ihe ịta ya eze ịchọ ime ihe ịta ya eze before eme ya at least iche ya eche ichegoro nke bụ echiche because at least ị nwere mind na you can think. Our program na-abịa a ga-ejekwa akwụkwọ ị ga-eje akwụkwọ na exam you will repeat the program otu isi repeat every day otu isi aga school ndozi ọdịnala the program ị ga-aga ya otu isi aga school every day by day you must do the same thing until you become perfect on it until you professionalize it. Nke aka na-emegode bụ nwanne anyị ka na-akwụ aka anyị ka na-akwọ binsi anyị ka na-akwọcha binsi akwọ mgbe akwọsịa binsi ọ bụrụ na binsi a na-akwọ gị ọ bụrụ na akwọsịa binsi then we begin a practical work. Onye ọbụla bụ onye ndozi ọdịnala then ka anyị ga-emezi implement those things ụnụ na-asịsị ịlọ ụwa ọgbanje iyi ụwa ibi ugwu all those things will causes you have to pass to make you onye Igbo because you all classify they are classifying you to become all classification. If not nwanne nwere ihe mere gị onye Igbo and enweghị ga-eme gị onye Igbo all those things ga-eme gị onye Igbo then iburuzie n'ezi enu ịghọtago buruzie onye ma ihe onye ji ama atụ Igbo bụ isi eji ama atụ na ọ bụghị isi eji aka ọnụ kịta anyị si na ịbụ onye Igbo ịbụghị isi eji aka ọnụ zara ndị Igbo ndị marginalize onye gwara gị takpịchi ọnụ chọrọ nwanne ịpụ na line the consequence of line bụ ihe na afụta onwere onye na-emega anything all the consequence nwanne cause and effect ihe ọbụla nọ n'ụwa ọ cause and effect eji wonde ka mara ihe ka akọwara gị ihe ọbụla ị mere n'ụwa there is nothing happen by surprise. Enwere surprise nwanne all those things word ka just word to define something that occur unknowingly. Anything ọbụla mere nwere origin ka ndị Hausa na-achị nna ma wute ndị ofe mmanụ na-eri amala na-achị ụnụ tati ma nwanne taa maka ọ na-asọ oyi nwanne nkwe na-asọ oyi ndị na-achị atọ na-akpagharị n'iro na-enweghị ebe obibi ụnụ na-ekwu dị ese ihe anaghị eme ụnụ ha si ebe nwa bịa ha si onye na-ekwu datịrị na esi akwụdo asị ebe nwa bịa onye anọkwa na Amerịka 20 years ọ nọ na England 20 years Amerịka ọ na-eklem kwa na nwa ya bụ onye Amerịka ọ na-eklem na nwa ya bụ onye Amerịka bọtụ ndị anụnwa nọ ebe a abụghị ndị ha si esi wee bịa mana abụrụ na Amerịka bido gwa gị datịrị ke ha kwanye ofe those things this is the reason why the world rejected you because you are wicked. Onye na-ekwu ihe a nwere ike o nwere plot na Lagos nsogbu adị o nwere ụlọ na America nsogbu adị but na his own land ọ sị na ndị agha bịara abịa enwere ihe na-adịghị mma ogwugwu nwere ike iche n'uche but ọ dịghị mma ikwu na public because onye ahụ ị na-agwa ya bụ mmadụ o nwere uche ọ na-eche uche ọ ga-asị look at this guy ọ na America enyere permanent stay na America mụọ nwa na America even some of them na-eri social na Europe ha sị na ndị ugwu a na ha bịara abịa ha abụghị ndị Nigeria but ndị a nwere ike ha nọ na 5 generations na ala Igbo ka ha ka gị mara your village ndị ị na-asị na ha bịara abịa ka gị mara village gị ndị a bụ ndị gagoro ala Igbo for 20-50 years with okwu ịma ebe a na-akpọ ọka ijega n'ọka mbụ ndị a ji ụkwụ si gaa n'Igbo niile for 15-20 years with okwu the whole Igbo land we whole Igbo land with okwu
nke nwa na onwe gị maghị ebe ọka dị isi na ha bịara abịa nna anyị ndị mmadụ sị nwanne aga m eri nri na ihe na-eku ume na nkwa na anwụ ọkwa na-ekwu okwu agbanyere ndụ aka m erizi nri ọkwa ị na-eri irighị nri taa mana ụmụnne m na-ekwu nwere ike for me ihe a m na-ekwu ebe akara m karịa m ya that's why njiwe na combine the two. Ọ bụrụ na m enweghị ike ije rie nri a richie ya ọfụma ṅụọ mmiri nọrọ onwe m mba but I feel m na sị ihe a m na-ekwu na-agbanwe ndụ ndị mmadụ so ọ kara m mkpa na ndị be anyị gbanwere pụọ ndụ bie ezigbo ndụ bara onwe ha uru ọ bụghị mụnwa bara onwe ha uru na ezinụlọ ya ọ kara m mma I will be more happier na m nwụrụ nwụọ in peace that na legacy ndozi ọdịnala hapụrụ will remain forever and ever. I am more happier like that because this thing we say here will remain forever and ever. People will listen to them in future to come 100 million years to come. Fụ na ya deceive ndebe anyị fụ na enweghị mgbe anyị gwara ha okwu asị fụ na enweghị mgbe anyị gwara ha rụrụ aka ma eme ihe ọjọọ dị otu a mba sọsọ ihe anyị gwara ha hụ na nna nna anyị nwere ihe ha debere ka anyị dozie na ewere ya pụọ ndụ nwanne this is our case will remain forever and ever. Ihe ọ bụla e mere n'ụwa will remain forever and ever. Anything you mere so but life according to we judge you. You got to go according to ihe ọ bụla e mere so awụzi na anyị na-eme this thing na just to have repercussion just the same time no anyị na-eme to have the future judge us. You got to go so future ga judge us because some children ga-etokwe in 100 years time will listen to this thing and use it as their own way of understanding and move ahead. O nwere ike ime ha ga 20 million miles ahead of ihe ha kara ịga because ihe ha nụrụ anyị kwuru ihe o nwere ike amụbeghị ndị ahụ amụsef. The beautiful ones are not yet born. O nwere ike ndị gaga eburu ihe anyị anyị na-ekwu amụbeghị ha sef maybe but it's truth can spark a truth. One single word can change a million lives. One single word can change million lives. But mba mana n'Africa ihe ọbụla bụ giri ihe ọbụla giri mana ọ bụghị giri ọ bụghị giri eji ha ebuka m ịbanye nsi ukwu na ndị nke atọ gbuo onwe ọkwa stew ebekiri nwanne bekiri ya ọ na-abanye and ọ na-adị mma agụ ụgwọ gị wee rie nri na-abanye na-eri ọ na-abanye. Ihe a bụ ihe m chọrọ ka anyị nọdị na our own community ndị ndozi ọdịnala bụ ndị nsọ ala Igbo adịghị ịpụta n'ihu ya adịghị ihe eri detin nwere ike ife anyị na-agafe zi nna aka ije ọsị nwanne njọ ya gị o were ngaji tọọ na obido ribe nwere ike akpọ okeke na-ere tombo na ihu ya dị ebe ahụ si ya wetara ya ụgba na egede tombo nkwụ enu dosa a na-eri na aṅụ akpọ Ifeanyị abịakwa ajoin ya a na-eri na kọmuniti anyị nwanne ọ na-abụ ihe ọjọọ kedu ihe mere ihe ọma ji wee so anyị nsọ nwanne ọka nka na-eri na Spain onye a na-eri na Gambia onye nke ọzọ na-eri na Japan nọ na maka ihe ọ bụ ezigbo ihe onye obere ihe eme nwanne hai tụfụ ya akpa mgbe m ga na-agbara ihe ọjọọ ihe ọma ọsọ bifo ọsọ ndị isi ojii ga na-akpọ ijuga n'ọnụ ọsọ ọ na-elu ya ilu
nna nwanne ife a na-eme adịrịzi onye ikwuru a na-eme adịrịzi mana anyị abịago bụ na anyị abịago anyị gwawo ndị ndozi ọdịnala Igbo anyị abịago bụ na anyị abịago ihe anyị chọrọ bụ one Igbo one family one Igbo Amadioha the foundation. Mmadụ agaghị agbazi because na that course that akwụkwọ anyị na-ekwu okwu ya this akwụkwọ education anyị na-ekwu okwu ya you will found everything about Amadioha completely. Ihe mere ya Amadioha and ọ bụrụ na ị chọrọ ịgazi further independently you nwee foundation to study these natural forces, how to use them to develop ụra anyị plan na ụgbọ mmiri. Ọ bụzi anyị maga eme nke ọngụ ya emezie ịghọtago onye ga-arụ anyị rụọ nke anyị rụọ nke gị na at least anyị enyego gị information then you must pay Igbo back because of this thing anyị nyere gị then you give us develop from that thing anyị nyere gị i develop higher from it. Onye na-enwe ihe ọbụ enwe agwafụ gịnị ka nke onye nyere gị ga-eji arụ nsogbu adị ụmụ ibe. Aga m eje ka njem ihe ọzọ echi anyị ga na-ewetara unu ozi ọma. Echi anyị na-aga na redio na FM ma ihe a na-akpọzi redio ahụ akpọ ọwụ onye ma datịrị afa redio ahụ biko ya gwa m achefugo m ịma na ihe bụ n'isi ka nkụ si ọwụ ihe a na-akpọzikwa ya ọ dịka ọpa ihe a na-akpọzikwa ndị isi redio anyị na-aga na FM echi anyị ga-epostu the FM na our Facebook and Igbo Heritage. So biko anyị chọrọ community service ndị jere na anyị Igbo to do kpakpando nwanne mmadụ kpakpando radio kpakpando anyị na-aga na kpakpando tomorrow 3:30 in the afternoon evening. Kpakpando TV radio anyị na-aga there tomorrow FM 2:00 anyị need the community organization in our land. Community organization, we need our men to come out and take responsibility for their own life. Ihe ọma na-asọ dị unu nso ụmụ ibe mba ka anyị ga-afụkwa na echi ụmụ ibe anyị ga-afụ na Kpakpando FM tomorrow.